ọkwa n'otu ọmụmụ asụsụ Igbo ka anyị ka nọkwa n'ime. Anyị emeela iji mkpụrụ abịdị timebe mkpụrụ okwu. Anyị emeela iji mkpụrụ abịdị ụ. Anyị nọ na mkpụrụ abịdị ụ na ugbu a. Ka anyị lee anya n'ogbo ode anyị. Ịmata mkpụrụ okwu ndị anyị ji mkpụrụ abịdị ụ mmepụta. Ngwala anya n'ogbo ode anyị. Ọmụmaatụ nke mbụ. Ụ na we na a bụ gịnị? Ụwa. Ụ na we na a bụ gịnị? Ụwa. Nke ndị Igbo na-akpọ ọmụmaatụ nke abụọ. Ụ na we na ọ bụ gịnị? Ụgbọ. Ụgbọ nọta ụgbọ. Ụgbọ bụ nke ndị Igbo na-akpọ ship. Ụgbọ ship. Ọmụmaatụ nke atọ. Ụ na t na a bụ gịnị? Ụta. Ụta. Ụta nke ndị Igbo na-akpọ spear. Ngwa lee ọmụmaatụ ụta. Ọmụmaatụ nke anọ. Ụ na l na ọ bụ gịnị? Ụlọ nke ndị Igbo na-akpọ gịnị? House. House. Lekwa ọmụmaatụ nke ise. Ụ na z na ọ bụ gịnị? Ụzọ bụ nke ndị Igbo na-akpọ road. Road. Ngwa ka anyị lee anya na ọmụmaatụ nke isii. Ụ na we na ọ bụ gịnị? Ụkwụ. Leg. Ọ dị ọtụtụ ndị Igbo na-ama na a na-akpọ leg ụkwụ n'asụsụ Igbo. Ngwa ịmatala ya ugbu a na ụkwụ bụ ihe ndị Igbo na-akpọ gịnị? Leg. Ngwa lee ọmụmaatụ nke asaa. Ụ na we na a bụ gịnị? Ụkwa bụ nri oriri ahụ a na-akpọ breadfruit n'asụsụ Bekee. Ngwa lee ọmụmaatụ nke asatọ. Ụ na t na ọ na t na ọ bụ gịnị? Ụtụtụ. Morning. Ụtụtụ. Morning. Dere gabazie. Ile anya ọmụmaatụ karịrị akarị mana ọ bụ ụka ka ogbo ode anyị na-ebute. Agwala m gị dịka ezigbote nwa afọ onye Igbo ahụ ewu. Ama m na anyị niile bụ ndị Igbo and anyị achọghị ka asụsụ Igbo anyị nwee ihe ga-ala n'ihu. Ị ga-adịshi ike. Ihe onyonyo m apụta, like, share and comment. Asịla na ọ dị enticing, omee nke a, omee nke a, mana otu ihe ị ga-ebu n'ubi na anyị ji ya na-eme ka asụsụ Igbo bụrụ ihe na-agaghị efu. Site n'ịkụzi, tụsaa ya, nyere m aka, support me as nwa afọ onye Igbo ewu, biko, site n'izipụ ya, share, like na comment. Chitekwe na aka m bụ Nwaada Oziọma, onye nkụzi Igbo Oyi.